dewe no. Dewo. Gwananya aha gị no. Okay. Anwanwu Nicholas Mugu. A pensioner. Okay. You gwado onye ole? Amunya akpoto ovro. Abombise local government. Eri afọ ole nna m? Anam 84 years. Wow. Ademma. Gị na ụmụnne gị na ụmụ gị so n'bịa nga taa. So o nwere ihe ha kwuo maka ya bịa. Ngwanụ. Nwanne nwoke biko. Enyefere gị nwere n'aka. Maka dị nwoke. Ademma. Anam on partial stroke. So Anam partial stroke. Ị ga-adịcha mma. Ị ga-adịcha mma. Nụna? Ademma. Chief. Ngwanụ, o nwere ihe nnukwu bịa chief. Ngwa. Nna m ukwu. Ka iwe ike gbuwara anyị ọrụ tupu anyị. N'ọsọ nkwa. Ndewo. Onye oliele ji adaga nke na redio. Ndewo nna m. Ewu nwoke m na mma. Ndewo. Ewu chọrọ anyị igolishi. Ọ kakwa na-adị ire. Agba ọhịa niile anyị ga-ele onwe ya. Nwee ndị anyị gworo kpọrọ ụmụnne m na ụmụnna m vileji anọ bịawa hiawo ime na Imo steeti matasị hwarụ. Enwere mmadụ ise chọrọ ịnara anyị ala ebe liri ndị nwanyere. Mmadụ ise nwekwali mkpọrọ abagbuola ma kpọrọ ha ma onye eze bid ọnwa ikpe injinia Ben Nnaji Stanley Udorewa Urobotu Nnaji Obinna Ọnụmadụ ndị achọwi grupu ịna anya ala anyị meweli olu kpọwa ụmụnna ase hụ emeghị n'ihi ndị nwenni Chineke lekwe nwoke na-eme ihe nwaanyị na-eme ihe n'ọfọ gbuo ya. Ole ala ha che na nna ole ha na-akpọ ya. Ala wa chọrọ ịna n'iwu ọkpụlalụ ọkwụ ọwụ ebe eliri ndị nwaanyị ni nna mụrụ ndị eliri ebe ehi ịranya nwogu eliri ịranya mụrụ nna eliri adụba mụrụ nna eliri ụmụ ndị ohi ebe ehi eliri ụmụ m abụọ ebe ehi amụrụ 1954 October 10th gawaọcha eji nọ nwee nna aghara m aga m aghara ihe ụmụ m nwoke na-anamịanị nwaanyị na-anamịanị ọfakpọtụ ga-ebie. Ademma chief mma ị bịara ịnọchite anya ụmụ nwaanyị ndị akpọtụ ọkwa ya. Ngwanụ olee ihe nwere ike ikwu maka ala a? Ama m Susan Chekwa akpọtụ ụfụrụ. Anyị bịara m ịnọchite anya ụmụ nwaanyị nwee ụmụ di anyị ndị nọ n'okporo ụzọ na ndị ke nọ n'ụlọ. Anyị bịara anyị bi na anyị nwa ala anyị ndị dị anyị ha fụrụ anyị ọ dịkwa ala anyị nwere ewere ha ala niile nyechie ma skuulu ma chọọchị ma slọta ma ihe niile ọ dịkwa ka efuru ya ga nwa ebe ha kpọ ọkpụlọ na ọkwa akụ. Ọ bụ ebe anyị weta nwa ahụ anyị ji enye ụmụ anyị nri. Ọ bụ ebe anyị kọtara akpụ. Ọ bụ ebe anyị wetara ihe niile. Ahụ nwaanyị isi ikpe ọtụtụ ụmụ nwaanyị isi anọghị n'ụlọ na-ahịa ọrịa na-ebe ọgwụ moto anyị ji bịa ehi nne ya bịa n'anya anyị sị anyị aga ikpe ọdịkwanụ mgbe ndị dị anyị ehi rere ere ọ gaghị ịfọrọ anyị ihe duola anyị sị anyị were na-achọta mgbe na-enye ụmụ anyị ya ga-abịa gboo sị anyị gị nụ anyị anụ ọnwa anyị siri bịa ihe ọhụ ebe ụmụ nwaanyị na-akọ ugbo na-akọ ugbo nke ahụ anyị na-akọ ugbo ebe anyị bụ akpụ ma mgbe niile nkwụ ọba anyị wetara enwe mgbe niile ebe anyị ka ọ dị. Olee n'aha ụmụ nwaanyị olee ihe gwara gọọmenti n'aha ụmụ nwaanyị olee ihe ị chọrọ ka gọọmenti mee? Ma m chọrọ ka gọọmenti mee ihe mara ya ọzọ enyemaka mbawa anyị kwere ekwe ma ekwe bikọs anaghị m ịchọrọ ebe niile aga agị ewetaka onye ka ebe onye ka gị weta ka ewetaka onye ka ebe ma aga m enyewu ịbịa ru grupu bịa na enwe niile na-achị anyị a sị anyị ụmụ nwaanyị ahụ anyị tupu nke nwa n'elu nke anụwa n'ala nke anụwa hwe dedegala ọdịmma ya anyị abụọnụ dike ọnwụ anyị siri ya anyị si nye ghara anyị ala anyị ndị dị anyị ha fụrụ anyị ereghị nye ha anyị agaghị na-enwe anyị ọnwụ anyị siri ya. Reverend mbewe nọ na apostol ndewo ngwa nwere gịnị ka ị nwere ike itinye n'okwu a? Nna ikwu honestly obi dị mụta ebe a bịa n'ihi na chief ekwuolie ya kpọrọ anyị bịa sa anyị bịa tie mkpu ka gọọmenti hụ mana hụ ọjọọ chọrọ ime n'ala akpọtụ ụfọdụ ọwụ ebe anyị si bịa
ndị ụmụnne anyị ha bịakọrọ anyị saha bi iwe ala ndị Mbaise USA ụmụ dịrị ihe anyị ji arụ hospital anyị abịala ebe a chọrọ ha iwere anyị wu the smallest village in Ụfụrụ anyị asịghị mba anyị enyere ala Adama anyị enyere ori Ụfụrụ anyị enyere school community school Ụfụrụ anyị enyere Oze church Catholic church anyị enyere slaughter ọ dịghị nwa ọdọ fọrọ anyị n'ime ori Ụfụrụ anyị nwere agreement 33% ndị Ụfụrụ ga-enye anyị 33% Ụfụrụ ga-enye anyị every ori Ụfụrụ kemgbe 1971 ọ dị emebelie implement nwanne anyị nwoke ndị ekwu na ndị gwa ihe ome ga-awụ this is the second time ọ na-achụ Ụfụrụ Development Union akpọọla ya gwa ya sị olee otu a ga-ime were anyị this 33% ọ dịghị ọ na-eme about it ya na-abịa itikwa anyị na another agreement anyị ajụ ha na-achọ ime anyị ya n'ike ha agwa anyị sị ma ekwe ma ekwe in fact mgbe he butere bulldozer that the bulldozer will take care of ụjọ abịa anyị agwara agawa jee kpọọ Honorable Chukwu na onye nwe ogu our councillor bedoro ya akwa de petition to Honorable Barrister Ihukwu Ala Igbo the executive chairman of Mbaise wu nwoke obiọma nwoke nwere na-eji anụ akwa ndị bekee Chineke emepe ya agbakọ ọsọ ma ọ wụ ya a gara ịdụ mmadụ aka n'ọnụ ma ọ mmadụ na ibie ga-mefu ọbara chairman ọha kwụsị ihe kemgbe ihe ekwe ndị alahụlahụ dị na-emezugharị ala so anyị abịagwa ose ka gọọmenti n'ụlọ anyị ka ndị executive governor of Imo State distinguished senator Hope Uzodinma nwoke chọrọ udo n'Imo Steeti ya biko weta ya ọsọ ka udo nwee ike chi ya na ala akpọtụ chi ya n'Ụfụrụ ọnwụ ha isi ọ dị mma nwanne m nwoke Reverend ndewo ị nwere ike ịchịkọta okwu a na nchịkọta okwu a bụ na dịka papa anyị na mama anyị na dedema na nwanne m nwoke a na-ekwuola ihe a ha kwuru ihe anyị kwuru bịa ebe a na anyị enweghị ala ọzọ ma ọ bụ ebe a na ma ebe a na-akọ ihe mkpụrụ osisi ndị anyị ga-ebiwe ndụ ọ na-ana ebe a ka ọ dị ụmụ nwaanyị isi ikpe nọ na vileji roluwe n'ala na-ebe akwa ụmụ ihe di ha hapụrụ ha naanị ebe a ha ji na-azụ ụmụ ebe ọ na anyị enyechala ihe ndị ọzọ nye ndị Ụfụrụ ya agafe otu ke ha hapụrụ anyị ndị ya siwe ọnwụ iwe ala si ma ekwere ma ekweghị na ha ga-ewe ya ihe ha chọrọ bụ n'obodo naanị ha na-atụ ihe na-eme n'obodo ọchịchị ọbụla bịara nị ha ga-eji aka ha hụrụ onye ha ga na-apịgharị dịka remote ọhịa ha mega okwu eze abịa ha kpọrọ onye ha ga-akọntrolu ọchịchị ọbụla bịara nị ha kpọrọ onye ha ga-akọntrolu tinye ọhịa naanị anyị hụga n'obodo anyị asị mba anyị agaghị ekwe ugbu a ha akpụọla bacon blocks more than 600 were teepu na-emeso ala ebe ọbụkwa na-enweba agrimenti emere and anyị nwasa anyị ekweghị ndị nna anyị wọnụrụ anyị mgbe ha dị ndụ sị anyị erekwela ala ahụ ere ọwa ebe ụmụ anyị ga-ebi obi anyị enwe ebe ọzọ enwere ike inye onye kpatara gị atụ obi ma ọ wụ ebe ahụ anyị enwe ebe ọzọ anyị nwere ike ịkọ ubi nweta ihe anyị ga-eri ma ọ bụ ebe ahụ ọwa ebe ndị mụrụ anyị ji zụọ anyị ọkwa ebe anyị ji na-azụ ụmụ anyị ọ bụrụ ma anyị nyefe ya ụmụ anyị ha ga-efe n'elu anyị onwe anyị ga-efe n'elu ha were ya ugbu a ha ga-esikwa ebe ahụ lee ebe anyị bi-ebi kwụghachiwa ụlọ anyị ji ha eme okporo ụzọ anyị anụchala infọmeshọn ndị a nke ugbu a ozi ha na-eteretizi anyị nwa atụọ plan iji taiga base bịa vuru anyị atụọ plan si vuru anyị gị na ebe ihe ha anụcha ihe ha na-arụ olee ndị ha nataga ala olekwenu ndị naga ala olee ndị ha ji aha ha anaga ala ha ji aha ndị Mbaise US asịkwanụ ha kpọta ndị Mbaise US ha ajụ ndị Mbaise nọ na USA yes ka anyị ghọta ya ọfụma then ndị eke anyị nụrụ na unu agala hụ the chairman of the local government gịnị ka o kwuru chairman of the local government gwara ha sị ha kwụsị okwu ala ebe ọ bụ naanị ebe ahụ ebe fọrọ anyị ka ọ ghara ibute nsogbu n'ihi na ọ ga-ebute nsogbu so ọhịa anyị ji na-akpọ gọọmenti ka ọ bịa ugbu a wepụ aka enwe n'ofe ọ ga-akọ mmadụ because ọ bụrụ na ha buru katapila bata n'ala ahụ o nwere ike bute igbu mmadụ bute idemolishi ụlọ ịkpụ ụlọ ọkụ n'ihi na anyị nwasị no adịla redi na ụdị ọbụla ha si chọọ ya so gọọmenti bịa ugbu a wọnụọ ha si ha wetuoro anyị aka ada ala anyị na-enyepụ ndị a niile akpọrọ aha awụcha ha ndị awụcha ha ndị akpọtụ ha niile gbaa yes
then ndị achị Mbaise in USA awụ ndị ụmụ afọ akpọtụ nọ Mbaise nọ USA ha wụ wayo ha ji batazi nọ Mbaise US branch and ndị USA branch unu ahụbeghịkwana ha anya gwakwa na asị ha kpọtara ha ịhụ gamara ihe anyị na-eme ndị art ga ka agent and agent kwesịrị ịkpọta onye dị ile ọrụ mana kamgbe ruo taa ha kpọtabe ndị Mbaise kwa dị mma Chinonso n'okwu na-ekwu just 1 minute elere ihe anya onye nze saya nyere m suspension ama asọpọtụ na cabinet. Okay, nọ na cabinet. Yes. Achụpụla gị na the cabinet. Yes. Because support ka anara gị. That is why injiri kwuru okwu agara m ekwu okwu onye chiri echi. Kpara m. I'm just for that. So when the Magbagewo, let them leave our property. Abraham Hollow, she women and whom Israel, give me la auto. All because of Unkedena, and he must Adema chief Adema. Because ndị na-ege ntị ndị n'obodo oyibo na-ege ntị ewuru onye Mbaise n'obodo oyibo amaghị m onwere ihe dịka Mbaise USA ebe a sị na achọrọ ebe a ga-arụ hospital a ga-arụ this a ga-arụ that biko ị ga-ịhụ this video comment go the chat tugodo anyị ka anyị mara kpọmkwem nwere ihe dị otu ahụ unu hachite from Mbaise because ka anyị mara ma onwere ndị chọrọ iji aha unu anapụ ndị akpọtụ ala ha ndị akpọtụ arịọkwara na gọọmenti steeti Imo nke Hope Uzodinma nọ n'isi biko hụ na ị gara kpọmkwem na akpọtụ a kpọmkwem na Mbaise ka ịkwụsị ihe ọbụla nwere ike ibute ọgba aghara maka na anyị achọghị ya Tiger Base kwenu ndị polisi na ndị a ga-ejikwe na-arụ ọrụ unu acha ma ndị amị unu acha of course IG of police ekwuolie polisi wepụrụ aka n'ala amị wepụrụ aka n'ala onwe ihe gbasara unu n'ala so ihe anyị na-arịọ wee bụrụ biko akarachi steeti Imo leba anya n'okwu a ka ewepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ refere enwe ihe ọzọ chọrọ itinye ihe ọzọ chọrọ ikwu n'ebe ọ bụrụ na ha datụ ihe anyị na-ekwu Commissioner for Land ha dunye ndị mmadụ ha bịa anya kpọrọ ha gosi ha ala ha bụ ya mara ma o nwere ebe ọzọ anyị nwere ma o nwere ebe ọzọ anyị nwere ndewo ọ dị mma ime maka ịbịa mee ka gọọmenti mara kpọmkwem ka unu siri wee chọọ ka obodo unu dị ndewo.